Obi ụtọ egbe igwe. Ihe mere enyi. Obi ụtọ egbe igwe. Enyi. Isi na-achị ọhịa. Ala na-ama jijiji. Ọ ga-akwatuli osisi anọ n'ala. Ụkwụ igwe ya anọ na-asụ ala ka ọ tara. Ebe ọbụla ha gafere, ahịhịa niile anwụọ pịị. Hei! Chei! N'ihi ya, o nwere otu mgbe ihe a mee n'ugwu taa, ebe a na-enwebeghị ọkụ latrik ihe karịrị afọ 7. NDDC na kọmpini mmanụ ụgbọala dịgasị iche iche were nkwa ịdị na-enye ndị ntorobịa ego mmachi akpa kwa ọnwa ọbụla. Ana enyo mma na mmiri